ụbọchị Fraịde ọbụla ka ha nwee ike gwazie gị o siri mee. Ntị, ịchọ ịma ihe na-eme n'obodo anyị abụ Naijiria, agala na nke ịma sonyere ihe omume abụ nzukọ ụmụ Igbo na Eko 100.7 ka ị nwee ike nụrụ ka kpọrọkpọtọ si gbazia n'ihu enyi. Ngwa jizie gwa ndị adịghị. Una dey listen to Okwu FM 100.7 Owerri. Make you no touch that dial. n'ala nụrụ ikoro ndanda ebe achọkatakwanụ mma ekwu abịagba ma ihe riri n'ikpeazụ gerenụ ya nnọọ Igbo mara m Igbo m ji aba na Igbo m ji eme ọnụ bụ akụkọ ndị ahụ bịara ahịa na ụfọdụ akpụkpọ akụkọ dịgasị iche iche bụ ndị nke bịara ahịa n'ụbọchị taa bụ Tuzdee bụ abalị 2 nke ọnwa 9 afọ 2025 n'usoro ndị Igbo ji agụ ahịa ha. Tata bụ Eke. N'ụtụtụ taa ndị unu ga-anụ olu ha bụ mụnwa n'onwe m Uchenna Clever Ọnụọha, nwa gara mmanya zụziri nke ọma, bọbọ nkịtị n'onwe ya, nwoke na-agba mbọ ka ike kwere ya, odogbo nwa mọmị ya amamme na-weta aka ọ dị Anita Chidere Eze na-etu ya bụ aha gị na kedu ihe na asụmali ọra anịyo ajụjụ nsị ka m juke na-ege maka na o nwere nrọ m bịara bịarọ ya bụrụ na nrọ ahụ bịara mezuo Anita akara m ebe ihe a ga-eji eme laughing stock ama mme na aghọta anọ na nrọ ebe m bịara bịa baa mamịrị agwara m gị ebe m bịara bịa baa mamịrị nnọọ na nrọ ahụ wee bụrụ ya ihe Chineke na-eme. Imagine nwa grandma dị ka m ama mme na aghọta bịa nnọọ ya bụrụ na nrọ ahụ m rụrụ ebe m nọ nyụọ mamịrị na ọ bịara na mmezu ha in reality gịnị ka m ga-akọ? Ọ bụ ile stiz m wụọ ya n'ala. N'ihi ya unu soro nkele Chineke ya bụ onye mere ka ọ na echiche ndị ire emezughị na ndụ m. Ya bụrụ na nrọ ihe ahụ na nrọ ka o mere ọwụ n'ihe maka na o nwere ka ọ ga-esi adị na a bịara tụwa ya n'atụtụ ma ọ bụ nụta ya n'akụkọ
n'Uchenna Clever na anyụrụ mmamịrị ahụ na nrọ ya apụta n'ihe na abara mmamịrị. Kedu ihe m ga-akọrọ ụwa m ụmụnne Owere ka ọ dị o wee bụrụ ya. Chineke narakwa ekele ọha na eze Anita Chidera eze Igbo dị sansami ụma na-ege anyị ntị ọtụtụ ọmanụ ebe otu unu mere unu na ha ahazila obodo na-ahazila ụbọchị unu ka unu ga-esi aga na ụlọ ọba ahịa unu ga ree ma kpọsa anyị si kata wee keketere anyị ihe ọma otu a ndewo o wee bụrụ ya ka ọ dị nwaanyị ọma ịma anyị abaala ọnwa mba. Ọtụtụ ndị mmadụ ebidola gbakeriwe ala maka na ihe abụọ anyị abaala oge mmemme mba monte atajirila pepa ebidola rọshụwa ya ọchara acha ọcha ha achasị ma gịnị gbute ka ọ dị ebidola enwere ka isi bido gbagharịwa maka ihe ekeresimesi. aga m na-anwa n'ike ma aga m egbu n'onwe m egbu aga m egbu n'onwe m obere iweta obere gị itinye gị mee ka ike kwere gị ọ bụ otu o kwesịrị ede o wee bụrụ ya nwene ka ọ dị ngwanụ ka anyị jekọọ n'ubi onye anyị bịara na nke ya gee ntị. Ala ọma jijiji mere na mba Afghanistan egbuola mmadụ karịrị 800 over 800 bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu egwu bọọlụ Bayer Leverkusen achụọla onye nkụzi otu egwu bọọlụ ha bụ Erik ten Hag. Akpabio eruola uju ọnwụ onye bụbu onye nsepekịtọ jeneral ndị uwe ojii ala anyị bụ Solomon Arase maka sie ndị uwe ojii ala anyị obi bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọchịchị etiti ji efunye ndị ọkpa egbe banditi nku site n'ịkwụ ha ụgwọ kwa ọnwa ọbụla ka El-Rufai boro n'ebubo. Simon Ekpa abụghị onye otu anyị ọ na-ebu obe nke ya ka otu IPOB kwuru bụ akụkọ na-ada ebelebe n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ọkpa onye isi ala afọ 2027 otu jikọtara ndị dọkịnta ala anyị enwere n'ala anyị bụ Nigerian Association of Resident Doctors ma ọ bụkwanụ dị na nha mkpirisi bekee enye n'ọchịchị etiti naanị mbirimambi abalị 10 imezu mkpekọrịta dị n'etiti ha abụọ bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ihe mberede okporo ụzọ mere na steeti Lagos atala isi mmadụ 6 ka otu ọrụ nchekwa okporo ụzọ na steeti Lagos bụ LASTMA kwuru. Ndị ndọrọ ndọrọ ọchịchị agụrụ ịmaburu ike ọkwa ọchịchị na-agụ na-achọ ịkwapụ Tinubu n'ọkwa ọchịchị ka ụlọ ọrụ onye isi ala kwuru bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ego naira agbagotetụla n'ebe ego dọla dị. Ọ daha na gbirigidi m ka mgbidi Jericho n'ebe ego dọla dị dịka otu dọla bụzi 1,000 naira, 500 na naira 40, 1,540 naira maka otu dọla n'ahịa mgbanwerịta ego parallel market. Afrịka chọrọ ndị ndudu uchu n'ọrụ ka Obasanjo kwuru bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ime ihe n'agbụrụ ya na ime ihe n'okpukperechi na-akụnyere ọchịchị onye kwuo uche ya nke ala anyị ụkwụ ka Shehu Sani kwuru.
mkpọrọ atụrụ Simon Ekpa bụ ịdọ aka na ntị nye ndị na-efesa akụkọ ụwa banyere otu IPOB ka onye ọkaiwu otu IPOB bụ Ifeanyị Ejiofor kwuru bụkwa akụkọ ọzọ anyị hụrụ na akwụkwọ akụkọ Vanguard na ya bụ otu akwụkwọ akụkọ Vanguard ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na El-Rufai amaghịde ihe bụ ndọrọ ndọrọ ọchịchị ka Shehu Sani kwuru. Ọ dị egwu ike agwụla o wee bụrụ ya ịma ka ọ dị n'ụbọchị ụnyaahụ ka akụkọ nọ wee kpọpụ n'ụlọ ikpe dị na mba Finland abịala nnọọ n'iwu ka atụọ Simon Ekpa mkpọrọ afọ 6 ọ bụghị ọnwa 6 biko nagide ndị gere akụkọ ụwa na nkenke ahụ ihe ndị oyibo na-akpọ mistake ghọtara ka anyị mere n'ụtụtụ ọ bụ gịnị afọ 6 6 good years ka e nyere iwu ka atụọ ya bụ nwa amadi gịnị mkpọrọ amame na aghọta ịhụna ka esi kpee ya bụ ikpe ọsọ ọsọ na-abịa ịbịa gbuwe gịnị oge ọbụla ozugbo ejidere ya mecha investigeshọn a na-eme ekpe ikpe chabi ikpe kpọgo onye a na-akpọgo mkpọrọ ihe aga mana ọ bụrụ na obodo anyị abụ Naijiria kịtịkịtị kpọọ ọ dị egwu akọrọgbaga a ga-agbarịkata ala gburugburu tupu akpọgo onye ahụ ụlọ ikpe eyigharịa ya taa yigharịa ya echi ka ọ dị n'ụtụtụ a biko ya bụrụ na isonye hụrụ na anyị na Facebook anyị gbapụ ya ọsọ sonyere anyị n'ụtụtụ anyị ga-eleba ya anya bụ okwu a Wike kwuru na akpọbata ha Peter Obi n'otu pati PDP na ọ ga-ala pati ahụ n'iyi. Okwu a Wike kwuru na anwa akpọbata ha Peter Obi n'otu pati PDP na ọ ga-ala pati ahụ n'iyi. Anyị na-ajụ gị n'ụtụtụ a sị Peter Obi ịlaghachi n'otu pati PDP ọ ga-akụghasa pati ahụ? Ị bụrụkwanụ Peter Obi dịka a nọ na-ebugharị akụkọ elu n'ala si na ị ga-alaghachi otu pati PDP, ị ga-ekwe ịlaghachi otu pati PDP? Peter Obi laghachi ịkwana ya bụ otu pati PDP, ị na-ahụta ya dịka onye ga-ele pati ahụ mee gịnị tisaa ya? Ọ dị egwu ka ọ dị Anita Chidera Eze ego naira agbagotetụla n'ebe ego dọla dị. Amame na aghọta uche ekweghị m ego naira ọ na-agbagote n'ebe ego dọla dị ebe ọ ka nọkwa puku naira 1540 naira puku nọ ya na onye njitige puku naira ọ gbatuo ihe dị ka 700 ịghọtala anyị anagidewa mana ọ ka nọkwa n'elu ukwu ọjị na-agbakwa gburugburu ekweteghị m. Ọ dị egwu otu jikọtara ndị dọkịnta enwere n'ala anyị bụ Nigerian Association of Resident Doctors ma ọ bụkwa na dị n'aha mkpirisi bekee enye na ọchịchị etiti naanị mbirimambi abalị 10 imezu mkpekọrịta dị n'etiti ha abụọ ma ọ na-abụghị ya ha aga gịnị mfanye aka n'ọkpọ 10 days ultimatum akụkọ a na-anụ mgbe ọbụla n'obodo anyị abụ Naijiria. Ọ dị egwu ọ dị otu IPOB apụtala kwuo ya ha na Simon Ekpa abụghị onye otu ha na ọ na-ebu obe nke ya krọsụ nke ya ma na-anya ya onweghị onye na-anya ara ya akwa ị na-aghọta o kwutela ihe mere eji tụọ ya mkpọrọ ya na ha na-arụkọ ofu ihe otu aka dị ya ka otu IPOB mere gịnị pụrụ everybody on your own. amamme na-aghọta o wee bụrụ ya ala ọma jijiji mere na mba Afghanistan egbuola mmadụ karịrị 800 over 800 people. Ọ dị egwu ka ọ dị ngwanụ ka anyị gbapụ ya ọsọ nyonyeke n'anya na akwụkwọ akụkọ Daily Post. Gee ntị ọchịchị Tinubu kpaha agwa enwere m ikike ịkọcha ya ka El-Rufai kwuru bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ị gaghị ejinwu naanị afọ 4 mezie Naijiria ka El-Rufai gwara Peter Obi. Onye isi ndị ọrụ n'isi obodo anyị bụ Abuja bụ Oriakụ Grace Adayilo anwụọna bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ụlọ ikpe dị na mba Finland enye n'iwu ka atụọ Simon Ekpa mkpọrọ afọ 6 n'ihi iyi ọha egwu.
ntuli aka elu kansụl ime obodo n'ala anyị bụ Naijiria bụ nnọọ echichi ntuli aka elu electoral coronation ka a na-echi ka otu ya ga Afrịka kwuru bụ akụkọ na-ada ebelebe na-akpụkpọ akụkọ Daily Post na ya bụ otu akpụkpọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na otu pati APC bụzi ihe iyi egwu nye m na steeti Rivers ka Wike kwuru. Ewezuga ịhụnanya anyị nwere n'otu pati PDP, o nweghịzi onye ga-adị na-anụ maka otu pati ahụ ka Wike kwuru. Bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ekpeziri ya bụ ikpe nke ọma ka gọọmenti Naijiria kwuru gbasara ya bụ mkpọrọ ụlọ ikpe dị na mba Finland nyere iwu ka a tụọ Simon Ekpa. Ịchọ mụ na gị akụrụ n'aka, Tinubu ga-enweta mmeri na ntuli aka elu afọ 2027 ka Wike gbara El-Rufai. Bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na Wike, Sam Dady na ndị ọzọ enwee n'ọgbakọ ime ụlọ na Abuja. Aga m ewepụ otu nde vote 1 million votes na votu Tinubu ga-enweta n'afọ 2027 ka onye amabu ama n'otu pati APC bụ Kabiru Marafa kwuru. Bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na o nweghị mgbe ụlọ ikpe kwupụtara ntuli aka elu kansụl ime obodo emere na steeti Rivers dịka nke na-ezighị ezi n'iwu ka Wike zaghachiri Atiku na Obi. 2027 ịchọọ imebi otu pati PDP jee kpọta ha Peter Obi ka Wike gbara gọvanọ steeti Bauchi. Bụkwa akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Daily Post na ya bụ otu akwụkwọ akụkọ Daily Post ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na ntuli aka elu kansụl ime obodo steeti Rivers o nweghị onye tụrụ vootu. Ụlọ ikpe ga-akachapụ ya bụ ntuli aka elu emere n'ụzọ iwu na-akwadoghị ka onye ama ama n'otu pati APC bụ Eze Chukwuemeka Eze kwuru. Goodluck Jonathan ekwesịghị ịzọ ha ọkwa onye isi ala Naijiria ka Wike kwuru. Bụcha nnọọ akụkọ ndị dara gbem yọm tim cham na akụkọ akụkọ Daily Post. Wee bụrụ ya ka ọ dị Anita Chidera Eze ka njuke na-ege ịma ya bụ Wike abịa ha akwalakpughe anya ọzọ. Wike Ọ gwala gọvanọ steeti Bauchi na ọ chọọ imebi otu pati PDP ya ji kpọta ha Peter Obi. Ị bụrụ Peter Obi ị ga-alaghachi n'otu pati PDP nwaanyị ọma? Mụrụ Peter Obi agaghị m alaghachi. Gịnị mere ị na-agaghị alaghachi? Anyagharịala m too much. People na drop me one place. Eburu m ga-ebe. Mana chere kene ọ bụ na ị cheghị na PDP ga-enye Peter Obi ihe ndị oyibo na-akpọ that platform inweta mmeri na ntuli aka elu onye isi ala PDP ga-enye Peter Obi mana ịma Peter Obi nwere ọtụtụ ndị na-adọkpụgharị ya too much. Ya ị na-ekwu na Peter Obi ya agaghachikwala. Nwụrụ ya aga m agaghachi. Kedu kwanụ pati oyi ga-enwe mmasị si ya gaa? Ma chọọ pati ọzọ isi dị mma soro ha. Mana pati ọzọ ahụ na APC ọ ga-ama nwukwe aka? Ọ bụ ebe nsogbu dị. Pati ọzọ ahụ na APC ọ ga-ama nwukwe aka? Maka na ọtụtụ ndị mmadụ bịara na-eche na ọ gụchakwala PDP wụ pati ga-akpanwu APC aka n'ihu. Uche politiks naanị ha maara ihe ha na-eme ebe ahụ. Maka na ma elu ma ala ile ịhụ na onye nke kwuru na ọ ga-ewepụ 1 million vote na votu Tinubu na 2027 na-abịa abịa. Onye ka ọ na-agwa? Ọ dị egwu. Ọ dị otu ha ga-esi eme ya ihe ahụ na ha ga-agwa mụ na gị, ha ga-agwa gị
mba ha ga-agwa gị. ụmụnna ike gbọrọ ya mere ka ọ dị ajụjụ anyị na-ajụ gị n'ụtụtụ a wee bụrụ gịnị ka ị nwere ikwu gbasara nke a ịbụrụ Peter Obi nwunye ị ga-alaghachi n'otu pati PDP dịka a nọ na-ebugharị akụkọ na-arịọgide ododo si ma egene laghachi ịhụnanị ya Wike anọrọla n'ụbọchị ụnyaahụ kwuo ya kwụsie ya ike na ọ kwadoghị ka Peter Obi gaghachie n'otu pati PDP n'ụkwụ ya nwa anwa akpa n'otu pati PDP oge ele pati ahụ dọọ ya vamo oge ele otu pati ahụ dọrie ya amami na-aghọta na Peter Obi bịawa ha otu pati PDP onweghị isi nke o ji eme gịnị o ji enwe ọdọ ọ dị egbo Wike Samdadi na ndị ọzọ enwe n'ọgbakọ ime ụlọ na Abuja nke a bụkwa maka ndọrọndọrọ ọchịchị Anita maka ndọrọndọrọ ọchịchị ile anya ugbu a na ihe anyị na-arịa buru ibu mana ihe ndị a fokọsụrụ na-awụ 2027 ntuli aka elu 2027 APC PDP APC uche nsogbu adị ọ dị egbo ka ịkpụ nke ahụ n'ọnụ Wike apụtala gwa El-Rufai na ọ chọọ ha abụọ akọrọ n'aka na Tinubu ga-enweta mmeri na ntuli aka elu afọ 2027 na anaghị esiri ya agụgọ kama nke a bụ eze ama na a ga-eme gịnị a ga-echi echi otu ihe ahụ anyị na-ekwu okwu ya ha chọọ dị mma ka njụọ gị kedu ihe na-enye Wike ụdịrị moral a ha amarala ndị ga-achị anyị uche tụọ vootu gaa mee ntuli aka elu imechaa ihe niile ị ga-eme ndị amarala ndị ga-achị ọ dị egwu ekpeziri ya bụ ikpe nke ọma ka gọọmenti Naijiria kwuru gbasara ya bụ mkpọrọ ụlọikpe dị na mba Finland nyere iwu ka a tụọ Simon Ekpa gọọmenti Naijiria akọmendigo ha etoola ha mba Finland ka esikpe ya bụ ikpe n'iwu ka a tụọ ya bụ Simon Ekpa mkpọrọ mana ajụjụ wee bụrụ gịnị mere ikpe ruo n'obodo anyị bụ Naijiria ya anyụọ ka ọkụ ketekete kpọkpọ a ga-ekpekata ikpe yes afọ atọ afọ anọ aka na-ekpekwa ofu ikpe ahụ lee nke a na a gaala siriri werere atụọla ya mkpọrọ otu ihu na-abịa ịbịa gbuwa oge ọbụla na-abịa ịbịa ogbuwa oge ọbụla enye iwu ozugbo ikpe mee nyocha dị na ya nyekwana iwu ozugbo ka emee gịnị ka atụọ mkpọrọ mana ịbịa n'obodo anyị bụ Naijiria o nwere ikpe ka nọkwa n'ụlọ ikpe na-eru 5 years 10 years enwebeghị ihe ekwuru maka ya onye a na-ekpekwa ikpe na-agara ụwa ya na-alakwa ụwa eri ihe mmawụla masịrị ya na-alakwa ụwa ọ dị egbo otu Yaga Afrịka apụtala kwuo na ntuli aka elu kansụl ime obodo n'ala anyị bụ Naijiria bụ nnọọ echichi ntuli aka elu electoral coronation ka a na-echi ndị mmadụ ihe na nke abụghị ntuli aka elu na nwaanyị ọma ọ na ya na ọwụ ezigbo ntuli aka elu ọjọọ abịaghala uche echiela m gị eze echiela m gị nka echiela m gị nka chere kene anị ihe m chọrọ ịjụ gị ọ pụtara na ọ bụghị ntuli aka elu ka a na-emele obodo anyị bụ Naijiria uche hapụ akọwachara gị ọ dị deep asịkwala m na m gawa deep na m bi brave mana akọwachara gị ya ọ dị very deep very deep very very deep ya ọ dị omimi obodo ike gwọrọ wee bụrụ ya ka ọ dị El-Rufai agwala Peter Obi na ọ gaghị ejinwu naanị afọ 4 4 years naanị mezigharịa obodo anyị abụọ Naijiria na ya chefuo ya bụ okwu ọ na-ekwu na ọ ga-eji afọ 4 mezigharịa obodo anyị abụọ Naijiria obodo anyị abụọ Naijiria mmadụ ọ ga-ejinwu afọ 4 mezie ya Anita Chidereze ọ dipendere Chineke nna akwado ha ala gị ị ga-edozinwu ya eziokwu ka m na-agwa gị 4 years naanị mgbale n'Abia steeti ole afọ ole ka o were Alex Oti imezi Abia steeti ọ na ha emezila ya ya ihe ị na-ekwu bụ na nsogbu Naijiria nwere bụ ndị nduma nke ekwe na-akọ gịnị ka ị na-akọ nụ ọ nsogbu Naijiria nwere ndị nduma anyị WhatsApp anyị chọrọ ezigbo ndị ndu anyị achọghị chere were anyị chọrọ ezigbo ndị ndu ndị wepụtara obi ha ndị madịa onion ebe a ka ị nọ ịma nke a na-akpọ onion ọwụkwa onye ọsụ nke a na-ebe ndị ma ihe ha bịara ndị ma nke ekwe na-akọ mana El-Rufai agwala ya bụ Peter Obi na no you can't ọ bụ eziokwu na mụ na gị nọ na-agbagharị ihe coalition mana ị gaghị ejinwe afọ 4 years naanị mezigharịa obodo anyị abụọ Naijiria El-Rufai zuo ike ka ekpere na-ekpe gị n'isi rụọ ọrụ ọ dị ego ụmụnna ike agwụla mana a
na-agakwa na-aga ma a na-agarubeghị ebe a na-aga ije ka bụkwa ọgịga ya mere ka ọ dị ka anyị tụwara ike n'ukwu egwu gbapụ ya ọsọ jeme nnọọ ka ị nụrụ ka o si wee hịọtụọ na akwụkwọ akụkọ Pọnchị. Gezie ntị. Unu chọọ ile otu pati PDP n'iyi kpọbata Peter Obi n'otu pati unu ka Wike gbara otu pati PDP bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Pọnchị. Na ya bụ otu akwụkwọ akụkọ Pọnchị ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na gọọmenti steeti Edo agọrọla ụkwụ n'aka ha na ya bụ akụkọ na-efegharị o na ha gbara ndị nkụzi steeti ahụ si ha jiri mma sụwa ahịhịa 2027 agaghị m anwa ya anwapụta si na mụ na Tinubu na-azọ ọkwa nke a ma ọ bụ nke ọzọ ka Wike kwuru bụ akụkọ ọzọ anyị hụrụ n'akwụkwọ akụkọ Pọnchị. Na ya bụ otu akwụkwọ akụkọ Pọnchị ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na aka ndị uwe ojii akparala ndị otu nzuzo mmadụ 7 dịka ha bụ okpokoro isi mmadụ na steeti Akwa Ibom. Ọ dị egwu. Anyị takedu ihe ga-abịa nnọọ ka mmadụ obi nye ya moral the gods hụcha ụwa na-atọ ka suga ụwa onye ukwu na onye nta na-agba mbọ ka ike kwere ya ịhụ na ọ bara uru ihe onye ahụ ga-ekpebiere onwe ya abụrụ ịba otu nzuzo. ndị mmadụ gasị na ha enweghị uche amanwụghị m bụ gasị na ha enweghị ọgụgụ isi ụwa na-ana ngwanụ aka ndị uwe ojii akparalanụ ha ka ha bụ okpokoro isi gịnị mmadụ ha bụ okpokoro isi mmadụ onye na-enweghị ka ọha nwatakịrị shịrịshịrị na-enweghị dị ihe ọhụrụ n'ụwa ahụ na-atọ ya zịrịzịrị chaka mgbe na ode chaka ahụ na-atọ ya zịrịzịrị ya gburu n'ike gbudu n'ikpere nne ya kwuo ya dụọ ya aka n'ọnụ nna ya kwuo ya alụso ya ọgụ ya hụ onye tọrọ ya ọ ga-esi n'elu gba ya okpu gbatuo ya ala maka gịnị ọ nọ n'otu nzuzo ịma na iwe onye nzuzu ịma na ịbụ gịnị onye nzuzu akụ na ga-ama ihe o mere onwe ya mgbe ọ kawara nka n'ihi ya gbadokwa gịnị anya ibe gị na ha agbakerila ala na-achọ ihe ha ga-eme iji bara onwe ha uru mana gị ma na onwe gị ketekete kpọọ eji ole nne gị kọkọrọrọ m gị chee na ihe niile bụ ihe akpụ aka azị obi ọ dị egwu biko ka ọ dị gọọmenti steeti Edo apụtala gọrọ ụkwụ n'aka ha na ya bụ akụkọ na-efegharị na ha gwara ndị nkụzi steeti ahụ si ha jiri mma sụwa ahịhịa ihe ọ bụ dịrị akụkọ ị kwesịrị ịnụ na ntị ma ya fọdụ ịnụ na rumọ na a na-agwa ndị nkụzi si ha jiri mma sụwa gịnị ahịhịa ekwesịghị ịnụ ụdịrị akụkọ dị oche Anita Chidere Eze ekwesịghị ịnụ ya nke ọkwa n'obidokwara na mgbe ole biko nụnụ ndị nkụzi fọdụ amata uche ihe emebiela ọ dị egwu ka ọ dịkwa ya bụ Wike abịaghakwala n'akwụkwọ akụkọ Punch kpughe ya na otu pati PDP chọọ ịla pati ahụ n'iyi ha ga-akpọrọ Peter Obi kpọbata na Peter Obi batara ala pati ahụ nke ọ na-eme agụgụ Peter Obi wetara to Wike ọwụ ihe iyi egwu nye Wike ihe m chọpụtara mere na Wike agaghị enwe ike ihi ụra Wike onweghị ike ihi ụra ọfụma ma Peter Obi abaghị ya n'ọnụ 5 times otu ụbọchị ọ dị egwu o wee bụrụ ya ajụjụ anyị na-ajụ gị n'ụtụtụ a wee bụrụ Peter Obi laghachi n'otu pati PDP ọ ga-akụghasa pati ahụ ịbụrụ Peter Obi ị ga-alaghachi n'otu pati PDP ya bụrụ na ị chọrọ itinye ọnụ na ya bụ okwu anyị ji n'aka gbara gawa na Facebook anyị ruo Facebook gị taịpụ Eko FM kliki ịkpa nwa ike kiriwe anyị live gịnị ebe ahụ nwa ike zibatakwa n'ozi gị na ya bụ isiokwu a anyị ji n'aka n'ụtụtụ a gwa anyị ihe ị chere ọ dị oke mkpa ka ọ dị ka anyị nyonyezie anya n'akwụkwọ akụkọ The Statesman gezie ntị onye isi ndị ọrụ nke isi obodo anyị bụ Abuja bụ Adayilo anwụọna bụ akụkọ mbụ anyị hụrụ n'akwụkwọ akụkọ The Statesman na ya bụ otu akụkọ akụkọ The Statesman ka anyị hụkwara akụkọ a bụ nke kwuru na onye sole administrator steeti Rivers bụ Ibas eduola ndị isi oche kansụl ime obodo ahụ họpụtara na steeti Rivers n'iyi ọrụ o wee bụrụ ya
ike gwọrọ ka ọ dị Anita Chidera eze onye isi ndị ọrụ n'isi obodo anyị bụ Abuja bụ nwaanyị ama dịka Oriakụ Grace Adayilo. Akụkọ bịara bịa kwuo na ọ gara sụ ike n'ala ya wụọ gịnị ọnwụ. Ọ dị egwu mere o ji dị mkpa onye nọtụ ya elu onwe ya ya ele gịnị onwe ya mara kene ọrịa na-eselite isi na nke selitere isi eselite ndụ ka ihe eji ele ya otu a ịghọtala onye ịnọkọta nwa otu ahụ si mee gị gaa cheki onwe gị gaa lee onwe gị mara ma ị ga-ezute ike ịghọtala mara ma ị ga-amalitekwa ebe ị kwụsịrị. Anita, gị nwa na onwe gị kedu ụbọchị ikpete maazị ilere onwe gị? Uche o teela? Mba, o tebe nso nso ka ị lere onwe gị asị na ahụ gị ka kwụchim gbam ọ dị gị n'ahụ ekewebụrụ ya. Ọ dị Igbo mụrụ nze ma mụ ọzọ bụ n'ebe a ka anyị ga-enye ya rịkọm iji nwe ohere je ṅụrụtụ mmiri ama kpacha akpịrị ya bụrụ ma anyị lọghachi unu manụ ka anyị si eme ya. Anyị ga-abịa nnọọ lebazie ya anya bụ okwu a Wike kwuru bụ okwu a Wike gbara otu pati PDP na ha nwakwala nwa kpọbata Peter Obi n'otu pati ahụ belụsọ ma ha chọrọ ịla pati ahụ n'iyi. Anyị wee na-ajụ gị sị ka a sị na ịbụ Peter Obi ị ga-ekwe ịlaghachi otu pati PDP nọrọ ebe ahụ emekwala ngagharị. Jizọs bịara n'ụwa nwa n'ihi mmehie mụ na gị nwa mefu lọta. Renewal Evangelical Ministry aka si n'olugo ka o si elu oyi n'olu ego si elu nwesịnudelude sokwanye na-abịa ebe ewuchi mee mana mụ na chiseje bugasị n'aka Chukwu dị ya unanugo ewuchi mee
ụmụobili gbabie oyi a na-aga ma a na-agarubeghị ebe a na-aga ije ka bụkwa ọgịga nwune mụ na chimelele ka m na-ebe ka ọ dị Igbo mụrụ nze ma ọzọ tupu anyị agbapụ ya ọsọ lebazie ya anya bụ isiokwu nke ụtụtụ taa biko gere na ọkwa dị oke mkpa. Otu ama dịka Electronic Technicians Association Imo State maọbụkwanụ ETAIX n'aha mkpirisi bekee ji oghere a na-ezi ndị otu ha na ndị ọrụ nka technicians ndị ọzọ dị n'Owerri ka ha gbalịa bịa ọgbakọ leba ya anya bụ okwu a si n'ọnụ Wike dapụta bụ onye dọrọ otu pati PDP ya aka na ntị na ha nwakwala ya nwa kpọbata ha Peter Obi n'otu pati ahụ belụsọ ma ha chọrọ ile pati ahụ laa ya n'iyi ma ha chọrọ imebi otu pati PDP ha chọrọ imebi otu pati PDP ha kpọbata Peter Obi ọkwa ị na-aghọta maka na onwe ya otu mkpụrụ uru ọbụla nlọghachi Peter Obi ga-abara otu pati PDP. Anyị wee na-ajụ gị n'ụtụtụ a gee ntị, Peter Obi laghachi n'otu pati PDP ọ ga-akọwasa pati ahụ? Ajụjụ ọzọ wee bụrụ ịbụrụ Peter Obi ị ga-alaghachi n'otu pati PDP? Anita Chidera Eze ikwuola ya sị na ịbụrụ Peter Obi gaghị alaghachi, mana ka njụkwa gị ọ bụ icheghị na otu pati PDP ga-enye Peter Obi ihe ọ chọrọ inweta mmeri na ntuliaka elu onye isi ala afọ 2027? ha ga-enye ya ha nwere ihe oge iwe ọkwa ya. Peter Obi nwere ngabasị ịghọtala ndị PDP amarakwala na Peter Obi nwere ihe a ha na-achọ ịghọtala. Oke, ihe na-achọ ịkọwa bụ na ha na-achọ Peter Obi ka ọ bịa nyeretụ ha aka ma n'ihi ihe o nwere ya wee ha ga-aka erite uru n'aka Peter Obi kara Peter Obi rite n'aka ha. Mana eziokwu ịghọtala nwoke nwere ngabasị maka nwoke pụta ịhụrụ nwoke gị ma na nwoke ikwete na nwoke kọ ya ị na-ekwu na iwuru Peter Obi bịa nwee ngabasị ka Peter Obi ị gaghị anwa ya anwa laghachie n'otu pati PDP. Wisdom go kill you. Ọ dị ego ya mere ka ọ dị n'ụtụtụ anyị bụrụ na ị chọrọ ịkpọbata tinye ọnụ na ya bụ okwu anyị ji n'aka ị ga-agbalị bulie ekwentị gị kpọwa akara ekwentị ndị abụọ 0911-20,022 were ya ọzọ 0911-20,022 ma ọ bụkwanụ 0707-454-1014 0707-454-1014. nke bụ eziokwu bụ na ịnweta anyị n'ekwentị ji ara ahụ maka na ọtụtụ ndị mmadụ ji akpọ n'ihi ya ị ga-agbalị gaa na Facebook anyị garuo na Facebook taịpụọ Eko FM klikie ya wee saachị ya asaachị ịnweta anyị ga-enwe ike kiriwe anyị gịnị live zibata ozi gị gwa anyị ihe ị chere gbasara nke a. Ịbụrụ Peter Obi ị ga-alaghachi n'otu pati PDP? O ruo n'omume nke a kụchapụla ịbọọla chie ọ gịnị na-eme ọ dị ego ọ n'ebe ahụ. Ụtụtụ ọma o. Ọ dị mma gbapụ ya ọsọ ka m jụọ gị n'ụtụtụ a, ịbụrụ Peter Obi ị ga-alaghachi n'otu pati PDP? Achọrọ m ebe adama na pati na ndị mmadụ na-azụgharị ma ụmụ ọnwụnwa ndị adama ịghọtara nganọchi na chi m nọ ike ịghọtara ọchị nga ahụ mba naanị mbata na PDP ugbo na ndị mmadụ ọnwụnwa echewu n'ala ga ebe niile na melu ụzọ oche na gị nkwe n'ihi abịa so
ya nọchi nga m nọ ike ebe dị m ihe ike kwuke na ihe niile obuge na ihe niile ndị omege m ga-anọchi nga m dị ike aga m abata ebe ọbụla m ga-ejikọta onwe m ịghọtara ndewa ya gaziere gị nọ na Facebook anyị gezie ntị n'ozi nke a si n'aka injinia Stan ọsị ụtụtụ ọma Uche na Anita na ya bụrụ na ya nwawo Peter Obi na ọ ga-alaghachi n'otu Labour Party maka na Labour Party ka onye niile ma bụkwanụ pati na-enye Wike na Tinubu ụra aga n'anya na ya biko ya laghachie n'otu pati Labour. Ọ dị egwu na nke a si n'aka Aya Ifeanyị si Ekwulọbịa ọ sị ndụmọdụ ọ ga-enye Peter Obi bụ na ya anwakwala anwa mee nke ahụ maka na Wike wee eze pati ahụ ihe Wike kwukwaranụ ka ọ na-eme Wike anaghị eji okwu ọnụ ya egwu egwu. Anata ndị akụ na ebe ịkpụ ọ dị egwu. Ụtụtụ ọma ụtụtụ ọma si n'akụkụ redio gị pụọ ịnọ. Agawala atụla pati ya. Agara m achọ pati ọzọ. Ọ dị egwu. Gaa n'ihu, gịnị bụ aha gị nọ? Aha m bụ AJUJU. Ya gaziere gị nọ. Ị bọọla chi ye? Ị bọọla chi Uchenna na Clara. Uchenna na Anita, gaa n'ihu. Ọ gị na Anita nọ taa. Iche nji emerimeri. Mkpụgharị ka eji ere nwambe. Ọ bụ omenala. Otu a, gaa n'ihu. Nwoke ọma, gba anyị aha gị. Onye na n'ụlọ ya wuchifu onye ji ahụ. Uchenna, amakwa m otu Wike ji ji otu ewu na-asa abụ juju abụọ. Ihe ka eshiela ike. Achọrọ m iju Wike ma Wike ọhụla picha Abino na Beria. Ọhụla posta Abino na Beria. Ihe na ihe a Wike na-eme ọkwa n'eziokwu na o mege ka aha ya si ada. Iwe na-enwe m wu ndị PDP ndị isi ha wụcha ndị ratụrụ. By now, ekwesịrị iwudepụ aha Wike na PDP. Awụ m onye PDP wee chiri ike na PDP. Nwoke a na-apụgharị mmadụ ya domukwu na APC ya mee ya bịa na PDP gozie. Leenu local gọọmenti elekshọn ọsọ mere n'obodo ya APC mere betu nwaanyị ọwụ onye PDP. Ndị PDP agbachikwa ya nkịtị. Biko ayọ m na-ayọ Peter Obi ọwụ Wike ka ya. Peter Obi nwere ezigbote aha. Peter Obi chiri ibe na PDP ya pịa. Betu ihe na-ewute m wu ndị isi PDP nọzi na ratụratụ. Ha niile n'iziri ego onye ha ji na-awọchipụ Wike. Biko onye ọbụla na PDP nọchi ike ya wụrụ na Peter Obi na-abịa anyị ga-eso ya. Peter Obi wụ Catholic Church a na-achọ mmadụ achọ isi n'ike. Ndewa ya gaziere gị nọ nwoke ọma. Uche onye adịghị ya njọ. Na nke a si n'aka Henry Ikenna mgbe ike ọ na-ekele m Uche na Anita ọsọ Uche ya wụrụ na ya nwawo Peter Obi na ọ gaghị anwa ya anwa maka na ihe o bu n'obi abụ ihe ndị otu pati PDP mere gịnị bụ n'obi na ọ ga-eme nke ahụ naanị ma ya na otu pati PDP o nwere mkpekọrịta memorandum of understanding ma ọ na-abụghị ya no way. Ọ dị egwu. Ahụna m nke gị na ụtụtụ a Azụbụike Everest isi nnọọ Christ Church Road dị n'Owerri zibata ozi gị si ụtụtụ ọma Uche Clever ọnụ ọha na ka ọ dị Uche na ama na Peter Obi bụ ihe iyi egwu nye Wike n'ihe akwa n'ihe mere Wike ji akatọ ya kata aka echi mana ya wụrụ ya nwawo Peter Obi na ọ gaghị alaghachi n'otu pati PDP. Ahụna m nke gị na Facebook anyị Geoffrey Ohiri ọ si worst mistake Peter Obi ga-eme n'ụwa bụ ịlaghachi n'otu pati PDP. Ọkwa ị na-aghọta na ya leghara ma Wike anya gawa n'ihu ọsọ Uche na nkara obi maka ụmụnna m ya gaziere gị nụ Geoffrey Ohiri. Soro ibe gị zibatara anyị ozi na Facebook anyị gawa na Facebook ozugbo na-egbughị oge ọbụla chọwa Echo FM taịpụọ Echo FM ECHO FM kliki ịkpam soro ibe gị zibata ozi. Ị bọọla chi ye? Ụtụtụ ọma. Uche na Anita nọbọla ndewo. Ndewo.
ekelela m no ọpụta nwafọ umepune ngọgbala ndewo ya uche obi maga m she Peter Obi ya laghachikwala PDP uche obi ya laghachikwala PDP because ga meeting ya gbakwala nwa echebe a ya chọrọ ịba pati ọzọ ya baa pati ọzọ ọhụrụ PDP ọhịa mchimepo ya gaziela nọ Peter nwafu umepune ngọgbala ndewo ya gaziri gị nọ ịbọọlachi Uche Nwakramma. Brother Oyo ya gaziri gị nọ Anita. Brother Oyo ụtụtụ ọma. Anita, ihe adịle gịla Clara la plan against Uche aga work o. Amen. Uche dị egwu. So ọ ga work. Ihe menuwo ihe nji like unu na complete. Uche. Nwuru Peter Obi ihe m jụrụ ajụla m ya enweghị asị ndị Igbo enweghị mgbe ebe Igbo ndị Igbo gahala aga survive so enweghị pati ọbụla Peter Obi ziri ụkwụ today agaghị survive nu just look at the Labour Party. I think Labour Party na amaghị ama ya agaghị oji to PRP today ha ga survive. So ya try kwana sell again to PDP or iga APC. Ya mana ha wish no kind of speak la Labour Party ha. O get defeat Tinubu. O defeat Tinubu lambo. O get defeat me also this time around. I still remember Oyo Nwafobo. Ya gaziri gị nọ Brother Oyo na Facebook anyị n'ozi nke si n'aka Opera Stanley si Luto ọsị Peter Obi bụ ihe iyi egwu nye m otu pati PDP o ma otu pati APC na uchere obi nke ya ihuru otu pati PDP ga-ebili n'ụra ma Peter Obi bata na pati ahụ akwa na-aghọta ka ọ dị ahụna m nke gị na ụtụtụ a Senator ube mmiri zibata ozi ya ọsọ ụtụtụ ọma Uche na Anita Chidera Eze na Peter Obi kara ebe onye ga-amagbu onwe ya ịga otu pati PDP mana ka ihe si wee kọrọ o nwekwara ike ime nke ọma ebe ọkụ ugbu a ya gaziri gị nọ Uche onye adịghị ya njọ Aneti makwa na aha m bụ Uche mana onwe ya onye ga-eme gịnị ga-anya m why ana m anyị aja arọ ịbọọlachi ye ụtụtụ ọma Uche ndewo gbapụ ya ọsọ gwa anyị aha gị na ebe isi na-akpọ ngwa gbapụ ya ọsọ ịnọ ihe na-ekwu maka Peter Obi a na-ekwu maka ya ọ bụrụ m aga m alaghachi PDP strong people ihe na-agwakwanụ Peter Obi na ọ bụrụ na ọ ga-alụ olu m ya biko ya na dịko nkọ bikọsi a bụrụ na ha chọọ ka a napụ ndị ọchịchị ọjọọ ha ya na dịko nkọ ọ bụrụ na ya na dịko nrụkọ den amaraji ihe a ga-eme na mgbe ọzọ ọchịchị ọzọ ọ bụrụ na ya ga-eteko mba ya ede nkụba ihe hapụ ka ndị ọchịchị na ọ ya na dịko nkọ ike ma na ewepụta onwe ebe ike isi aja ndewo ya gaziere gị nọ ikuku na-enyetụ gị nsogbu na Facebook anyị n'ozi nke a si n'aka Ugonna Wisdom ọsọ ụtụtụ ọma Uche n'osi steeti Abịa zibata ozi ya na anyị gaa n'ihu n'ọrụ ọma anyị na-arụ na-aga ọrụ anyị ọfọ ọnwa ọhụrụ ọma ya gaziere gị nọ ahụna m nke gị ezigbote oyim Injinia Frank Uju ebelebesi amawụsa dị na Douglas zibata ozi ya ọsọ ụtụtụ ọma Uche na Anita na Wike Owe Cruise Master ọkụ ị na-aghọta na PDP n'otu pati APC ha abụọ bụ ụmụnne abụọ na ịhụrụ ntuli aka elu afọ 2027 na ọ makwa akwa ọ tayiri gele na ha hapụ anyị ka anyị zuo ike na ha nwe ahụ ya ọkụ latrik na Wedra by Fire Service Egbu Road nakwa ụfọdụ ebe na Wedra na n'ihi ya ka anyị kwuo nke ahụ biko ọ sị Chineke mezie okwu ọ dị ezigbote oyim Injinia Frank Uju ebelebe tata bụ mezie obodo anyị ga-atụle mara ma anyị ga-etinyeke n'okwu gbasatara ọkụ latrik ọnụ maka na ya bụ ihe akarịala ebe m bi anyị na-akpọ ụgwọ latrik mana anyị anaghị ahụ ọkụ agwara m gị eziokwu mana asụ ọ na-abụ ihe karịa sị tụọ ya aka o wee bụrụ ya ịbọọlachi ya ụtụtụ ọma
Uchenna Clever ojezuru obodo. Ndewo. Anita Ịnarịsị Stars. Happy New Month ọnwa ọhụrụ. Ndewo. Onye gị na ya na-ekwu uche ka m repeat ekwara gị akakọ ojezuru obodo ụtakwa na akpa akụma. Nsogbu adịghị. Yes. Onye gị na ya na-ekwu ma anụkọrọ Port Harcourt obodo na akpa akụma. Gbapụ ya ọsọ ịnụ nwoke ọma. Nri akpụ chere ihe jụrụ ịma ịhụnanụ Peter Obi ihe a nụrụ na a na-apụgharị ebe a na-apụgharị ebe ewetala ndị PDP ma ihe otu ma ihe nwee ike bụ nwụrụ Peter Obi personally ije ma ha na PDP onweghị ọgagharị mma na ntịkọta ije ya je ebe ahụ a gara obichikwe ya nwere pati ọzọ ma ọ tụrụ ịma ọ ga-anọ ịma Peter Obi wụ green chu everywhere ebe ọbụla ọbụla ndị mmadụ esoro ebe ọbụla ọbụla ndị mmadụ esoro ya enwe pati ọbụla ọma ọ chọrọ ịkụzi na ọ ga-anọchi ike ebe ije achị ha na PDP ahụ ọ ga-awụkwa njinji na ọ ga-adaba adaba na ya wụrụ so ya na mgbeachi ya na achị ya iji achịkwala pati PDP. Ndewo o wee bụrụ ya Anita Chidera eze ọtụtụ ndị mmadụ na-adọnyere gị ukwu n'ihe i kwuru na Peter Obi ya agala na otu pati PDP ya nọrọ onwe na o nwere ngabasị uche nwaanyị ọma ile APC enwe onye kwuru na APC na PDP bụ nwanne ha macha ihe ha na-eme ikekwe ha chọrọ ka Peter Obi bata ebe ahụ ka a kwụọ ntuli aka elu nke Peter Obi ya ga-eme na ihe okpokoro ekpo ka ya sazie ya gbam so Peter Obi nọrọ ebe ọ nọ ịghọtala ndị PDP chọrọ ka akpọbata Igbo ka Wike were ya rụọ ọrụ ịghọtala ị na-ekwu ya akpọrọ chem n'ebe ọkụ ọ dị egwu na nke a si n'aka Ndukwu Chidera ọsọ ụtụtụ ọma uche na Peter Obi awụghị onye ihoro iho na Peter Obi agaghị alaghachi na pati ahụ and that's on period ọkwa ị na-aghọta ahụna m nke gị ezigbote ọyị m Comrade Ompadek Chidozie osu ụmụọkanne dị na kansụl ime obodo ọha ji egbe ma zibata ozi ya ọsọ ụmụọkanne bụ the most peaceful community enwere na steeti ime ọ na-ekelakwa ndị ụlọ mgbasa ozi Eko FM ọ sị na ihe eji eziokwu eme na mistake kacha mistake Peter Obi ga-eme bụ ịlaghachi n'otu pati PDP na pati ahụ anwụgo bụ na ọnwụgo na n'ihi ya soro coalition a na-ekwu okwu ya maọbụ ya chọọ pati ọhụrụ ma egene sonyere maka na Wike ga-emebiere ya ihe ọ dị egwu ya gaziere gị no Comrade Ompadek Chidozie Nwosu ịbọọla chie Ọgụchi ịbọọla ndewo ọsọ ga-eme ugbu a ọsọ ga-eme ugbu a ya eme na ọ dị egwu gbapụ ya ọsọ ịnụ nwoke ọma ọsọ ga-eme simụla akpagboga ya ha Anita kwuru ekwesịrị m ike tupu ya laghachi otu pati PDP ya laghachi otu pati PDP ọ ga-ekwukarị ya ndewo ya gaziere gị nọ o wee bụrụ ya ahụna m nke gị n'ụtụtụ a Johnson Ikemefula isi obosi ma zibata ozi gị so ụtụtụ ọma uche na Anita oke aha gị Ugochukwu Johnson Ikemefula si obosi ma dị na ọha ji egbe ma zibata ozi gị isi na ya bụ isiokwu a anyị ji n'aka na Peter Obi bụ ihe iyi egwu nye ọchịchị APC ịbọọla chi ya ị ka nọ ya ikuku ejidela onye nke akụchapụkwala ị ga-agbalị akpọghachie ka ị wee nwee ike tinye ike n'ọnụ na ya bụ okwu a anyị ji n'aka na ụtụtụ a ọkụchapụkwala ịbọọla chi ya si n'akụkụ redio gị pụọ ịnụ ịbọọla chi amayere oyi kenesi ọhabele London nke nọ na ụbọchị ma ọha ji abụọ ndewo ma nke bụ eziokwu na okwu a nke a kpọrọ n'ụtụtụ a ọ bụrụ ma Peter Obi laghachi na PDP ọ ga-eme ka PDP kulie again mana isiokwu bụ na PDP enwe na aha ọjọọ enwe Peter Obi ya nọrọ ya hapụ ọnwụ o doro anya na ọ wụrụ ebe ọ bụla ọ gara a ga-esokwa ya aga ebe ahụ mana ya hapụ PDP
ka ọ hapụ ịwụ mkpali ya mmadụ dị mma ihe ọ jụrụ ka ọ bụrụ na ọ jụla ya ya gaziere gị nọ ezigbote ọyị m ka ọ dị n'ụtụtụ ahụ na m ozi gị Cliff David Nnamdi Egbu Okporo eji m n'aka na isi ụmụ nji irete ezibata ozi gị isi ụtụtụ ọma Uchenna Clever Ọnụọha na Anita Chidera Eze na Wike na ndị ọzọ ha na-atụ egwu mgbe ọbụla n'ihi gịnị Peter Obi na Peter Obi wee movement ọkwa ị na-aghọta n'ebe ọbụla ọ gara oge eme eke mark Peter Obi wu mmiri ọ wetu isi kọwaa ya okwute ndị Igbo mmiri a na-aṅụ mmiri ya bụ ihu Peter Obi ugbu a gị kuru ya ṅụọ Peter Obi wu mmiri enweghị isiwere nene ghara mmiri enweghị ị ga-echi gị hapụ mmiri ya hụ gị hụ Peter Obi ugbu a gị kuru ya ṅụọ straight ego wee bụrụ ya ime edefine wu ihe onye ọbụla na-edefine ya n'ụdị nke ya anịtasị Peter Obi wu mmiri wee bụrụ ya ike gwọrọ ọ dịkwa ka anyị gaghachie n'ekwentị anyị ịbọọla chie ndewo biko ọ chọrọ ikwu ihe gbasara Peter Obi kedu onye chọrọ ikwu ihe a Peter Obi ịbịa PDP n'uche m aha gị ọ gịnị oke aha m son of the soil gbapụ ya ọsọ ịnụ nwoke ọma oke n'uche m agara m asị Peter Obi bịa PDP ọ mara na ị na-atụ PDP then ndị esega ya baa another party agaghị edifend fukwe election ya because of PDP nwere force enwere stakeholders amaghị ihe PC ma and ahụ the ese party kodurule presidential amaghị nga na anaghị eme ihe so ya nwebe another party na ebe na-ede ha na-ede the new party ọbaje agaghị enwekwe ka basị ga-ahụ eleba anya ebe ahụ uche m aga m asị ka ya baa PDP n'ihi na PDP nwere ka bas and enwere die-hearted members PDP ebe ọbụla PDP nọ hega relegation ha esoro hụ gaa relegation so ha elega anya bụ pati ga-enwe ka bas ilebe ebe ha na-ede ha ga-ede ma tụcha the election PDP were force ha elega anya bụ mmadụ anyị elega hụ pati ya baa PDP ọ ga-revive PDP ọhazi ka m kwuo ya gaziere gị nọ nwoke ọmenyi ọha o wee bụrụ ya na Facebook anyị n'ozi nke si n'aka King Edwin nke m ọsọ ụtụtụ ọma Uchenna Clever Ọnụọha na ọ na-atụ anya na Peter Obi ga-alaghachi n'otu pati PDP maka na PDP nwere foundation already na forget kwa echefuchakwa ihe a sị na Wike na-etiriti ya nke a na-eme ya nke a na-anaghị eme ya nke a na PDP nwere foundation ịma Anita abịa n'obodo anyị bụ Naijiria sị kpọwa pati ndị ụkwụ siri ike n'ala PDP so na ya ihe akwara ihe mere ọtụtụ ndị mmadụ ji asị ya gawa na PDP Wike ọ na-ebe ọkwanụ PDP ka ọ nọ Wike nọ PDP ntuli aka elu emere na kansụl ime obodo ya ele ndị meriri ọ bụ na APC kacha mmeri ya thank you very much Anita wisdom no go kill you ya ọ dị ego ka o si edi isi ajụjụ ya ịbọọla chi Anita na Uchenna Grama ndewo uche sorry ndị maka papa gị nwere anyị arụrụ maka amụghị ọha ji ndewo onye na a na-ekwu eka isi ahụ ekwu JP mgbe ndị ujere ya kesu mmadụ oge oge ha jiri ma na-akpọ ndewo ya ihe chọrọ ikwu na ụlọ amara ndatịrị onye ọbụla ihe ha na-eme onye ndị mmadụ na-achọ aka n'ihu mgbe ọbụla na-achọ ka ọ pụọ n'ụzọ ka ha gafere ọhịa gbasara Peter Obi na ndị Naijiria ebe ọbụla Peter Obi nọ a na-asị Peter Obi mere ọnwụ ndị onye ochi Peter Obi mere nke a nye nke a na ihe ndị ọzọ na-akpọtakwa ahụ ọnya Peter Obi gịnị mere oge eji atụ ike o ji asị ndị PDP egwukwala ndị ike bata ebe adịghị Peter Obi bata ebe ahụ ọ maka ọ na-abata ebe ahụ ha ga-achalenji APC mana ka mgbalị ihe ọzọ Peter Obi na-enwe ya ọ ga-eleisi anya maka ebe ahụ na n'ike ka nọ na PDP nwekwa na APC ndị PDP na-atụrụ ụjọ
ọrụ na Peter Obi bụ ebe ahụ ọ ga-abụ ọrụ mmiri ọ ga-abụrụ ebe ahụ ihe ahụ gbarụọ ọ ga-enye Peter Obi nsogbu ọ gara akwa mma a sị na Wike apụchala sị na ya nọsara PDP ya ruo ebe ahụ nwe ya na a ga-enwe chalenji mana ka ọ dị ugbu a ya na-eji anya ga na-agba PDP ndewo aka redio jeneral Elifeanyi Okwuje ya gaziere gị n'ọdị redio jeneral Chris Ogbonna JPC Church of Presentation dị n'ụmụgụ maazị bata ozi ọsọ uche na anịta na Peter Obi ya chefuo otu pati PDP ọ na-ajụ sị Wike ọ nọ n'otu pati PDP ka ọ bụ pati APC na n'ihe niile Peter Obi bụ ihe iyi egwu nye Wike ya gaziere gị nọ ka ọ dị Igbo mọrọ nze ma ọzọ asị ọta mkpebido fichawa ọnụ gị mara na afọ ejuwele ya ebe a ka anyị ga-enye ya rịkọm na nke ụtụtụ taa n'ihe omume anyị bụ nzukọ ụmụ Igbo gbalịa sonyere anyị na mgbede taa mgbe anyị ga-alọghachi maka ihe omume anyị bụ mezie obodo bụ mgbe anyị ga-anọ chọọ otu isiokwu ọgwụ gbara ọkpụrụkpụ metụtara obodo anyị n'onye ya gịnị anya Anita Chidera eze kedu ka ụbọchị gị ga-esi agata ọ ga-agakwa werere ngwa after here gị ga tinye gị ga mee n'aka n'ọnụ ahụrụ m ozugbo ị na-azọbata okwu gị ga-eyi ọnụ ka agụ aga m eri wongwom ị ga-eri wowo ọlọ gị lahụ mụ na J-boy ọhụ na ike gwọrọ nọrọkwa ebe ahụ eme na ngagharị maka na o nwere ndị ọbịa anyị na ha ga-anọrị n'ụtụtụ a agagharịkwala agagharị